Igbo ndị ọma, anyị abịakwa ihe anyị bụ bịa kịta bụ akụkọ ihe na-eme eme. Akụkọ ihe na-eme eme. O wee bụrụ na enwere a young lady. This lady, o jega akwụkwọ, jesi akwụkwọ pụta, jee high institution pụta, na ha alụ ọrụ, na-alụchara nwa ọrụ oyibo ọ na-alụ. Unu mara ebe ụwa nọ kịta anọ, ụwa bụ ihe ịntanetị, ịghọtago, then ya na fon, social media. Ya na one guy ebido chat ba online. Na-chat. In fact, almost on daily basis, ha na-enwe follow up of their daily activities. So, ya nwere onwe na the young man meet online. Ọ bụkwa onye Igbo, nwa onye Igbo be anyị kwa n'obodo oyibo. O wee bụ na the boy na onwe ọ nọkwa ọfụma, o jere obodo oyibo mesịrị ruo gụọ akwụkwọ ka o si gụọ akwụkwọ, nwee ike wee nweta ọrụ mere ọ dị stable. Mana ọkwenye ego hapụrụ obodo ọ bịabeghị for the first time. Ọ nọkarịgo nearly 7 years abroad. So mana ọ pụrụ n'oge nnọọ, ọ ga-anọ in his early 20s or nearly mid 20s oge ọ pụrụ eje gba mbọ n'obodo oyibo. So kịtazi na this lady wee meet ya na-achatịzi online, na ha na-achatịzi ya ịma ọka ihe si eme. So ọ na-abara ha na, in fact nke nwoke kpebigo n'obi ya afọ onye ya ga-anụ. Ịghọtago, ga-ebu ogo na ga-ebu onye Igbo nọrọkwa ebe a. So ihe ọ gwara ya bụ ya don't worry, na ya agaghị abata. Na-achat every blessed day, kwa ụtụtụ kwa ihe kwa anyasị, enwe ha ohere achatịbago. Ụfọdụ na-anọkwa na live video. Ihe a ka ha nọ na-eme o. Nke nwoke ajụgokwu ya ajụjụ one ma one agbasata like ụmụnne ma ọjọọ sọ gwa ya na ha dịrị ka nwaanyị na nwoke na, mana nye nwere onwe ya adịghị serious about ndị ụmụnne nke nwaanyị. No, nke nwaanyị ka uche niile dị n'ọkwa ka a na-ekwuzi. Nke nwoke wee mezie nwa nke nwaanyị ya ga-abata oge Disemba, ya ga-anata, ọ nata na ha ga-afọrịrị. In fact, ha nọ na fonu na-akwụ ihe niile, na nke nwaanyị gwa ya na n'ogologo, nke nwoke si n'ogologo obi, nke nwaanyị si n'okwu etu a ka o si goro obi. Imụgo ha na-abụ na-ekwu n'ọnọdụ ka mbọsị a ga-afụzi face to face. Ọkwa n'elu ya ka anọzi na that particular Christmas oge Disemba ahụ, nke nwoke kwuru ya abata. Ọ bata, ọ tụzịa nke nwaanyị ọ bataghị na imego bata na ọda na Lagos, ruo ka ndị be ha bikwa Lagos. Ọfụzi ha from ebe ahụ wee dazie na East ka o nwee ike wee fụ the young girl na face to face, then kwezikwa otu isi fụ ndị be ha. So nke bụkwa eziokwu bụ na the young girl ọkwa somebody nwere ọkwa nwa azụrụ n'unu zụọ ya ọfụma. So o jeghọ lechapụba ka o jee fụ ya enu. O chere nnọọ bata na ọ ya bịa be ha. Nekwa na anya ọ na-adịzi ebe ha. Na the young man jam for the first time, makụọ nnukwu dịcha happy na ha fụrụ onwe ha face to face. In fact, nwe ndị na-abụ ịfụ ha na foto, ọ bụghị ka ha dị na foto ka ha na-adị n'efe. So nke nwaanyị na onwe dịkwa happy na the young man abụghị na nwe ndị na-abụ ọmanụ gara oke na foto, mana ịfụzi anyị ife nwere ike o toghị ogologo etu iche, ma ọ chaghị ọcha etu iche, ma ọ bụ ọ chapụ ha n'anya ya etu iche, mana ihe niile ọ fụrụ bụ ihe ọ chọrọ mgbe ọ fụrụ the young man, and she was very happy. A na-emezi nke nwaanyị tọrọ bụkwa nwaanyị pụtazịa younger sister ya. The boy afụzie ya, wee tie n'obi jụbazie ya sị ya ọsị nọ nye matọrọ nka. O wee bụ na nke ahụ ka wee baa ya anya karịa nke a na-eche sinsi nke nye na ya na-ekwu a na-eche mbọsọ ya bata. Nna the boy ekwughị ekwu.
na ọ becha ha ada ebe ha mbọsị izi ya bọsa ha fụ face to face bọsa ka ọ fụ younger sister dị ya ọ kpa egbe agakwa azụ ma nke bụkwa eziokwu na the young man na-abịakwa ọ bịa ha mpịtọ mmanụ ụmụazị kịta ụdị ndụ a na-ebi na ha the young man si ya chọọ ha akụkọ ya chọọ ka ya settle all down ozugbo so ọ ka dị young ọ ka ga ọ nọ his early 30s by age ka ya settle all down mara ihe ya na-eme eme ịghọtago di ha so mana ọfụzi ya the younger sister so mezie ọ na-eburu attention na-ebuje ebe nke ahụ na-ebuje ebe nke ahụ unu mana emotion nwe ka ọ na-abụ ọ dị o jide mmadụ mgbe ụfọdụ nkwụchada anyị ya eke ka ha ndị na-ara na hapụ ịmazi enwere ike chere na-eke bọtụ ị naghị ekeche dịtụ na act under impulse ịghọta oyibo ka nsọ anyị nwabụ ndị young people anyị ghọtara ihe anyị na-ekwu ihe enwe nwetara ebe nna eje so the young man bidozie hey ihe niile a evido ọ na-abịasịkwa be ha mana ọbịa oke na-eche onye the main person ọ chọrọ bịa n'ụdọ o si chọrọ ya bịa ọ na-achọ onye nwe ya atọ na ka onye nga sista gekwa ọ nọ na skuul ka a ga na-agụ akwụkwọ ka ha apụtabeghị ọ ka na-agụ akwụkwọ in fact ọ tọdere mmadụ wee tie ọtọ ya direct so ihe eme onye ga-apụtagoro na-alụ ọrụ onye nke a ka nọ na skuul so nke a mụ na gị na-aka akọ ha ọkọ na-agụkwa ọ na-agụkwa onye anọ mbịa pịa ọ chọrọ gị ejebe na skuul nna orukwa ebe ahụ ebe ha his heart ozugbo si ya na ya gwara eziokwu na onye agbagbughị unu n'ọnwa nwanne nwaanyị ka ya nwere mana nke ya gbata afọ gị na ya fụsichaziara gị na nke bụ eziokwu na n'ọkwa nke nwa bụzi onye so oge ihe a na-emezi nke ahụ wee si n'ụlọ akwụkwọ nata wee bịa kọrọ nwanne ya nwaanyị nwoke ezinụlọ ha dị ha na pakeji ọfụma wee sị nekwa na nke a chọkwara bịa na skuul lekwa ihe ọbịa na-akọrọ ya na skuul ha obi wee gbawa nwanne nwaanyị si osisi a do na sinsi a nke a kpatara ọbọzi etu o si chee excitement ya na-enwe ebe nke nwoke nọ ka nke nwoke na-enwezi ebe ọ observe kwuru na-agba na nke nwoke na-eme na ụdị ya ji nwaanyị na-achọ ka ya hazie onwe mgbe ụfọdụ nwe amamiri ji mee dị aṅụ ọ na-agba gị ama mgbe o ji bịaza gwazie nwanne nwaanyị asị na ọ bịa na skuul nke nwaanyị mana nwanne nwaanyị ahụ adịrọ happy dito na obodo na-afụ nke nwoke ahụ as somebody so mechara mmago a na-asị bụ ha na-abụ mgbe nke ọfụ face to face nke ọzọ na Facebook ọ na-afụ so na nke nwoke ịfụzi ha face to face nke younger sister chaba ya anya so nye ọrụ mechazi oge a comfort ya sị ọdịbo si nke nwaanyị na-egwu ezo baluru ya ga ahụ na-abatago ebe ha eziokwu na onye nke nwoke ha chọrọ ebe mana ebe tụkwazi ihe ọzọ dịkwa ka asị nọ ya riri mmụọ ya n'imikwana ihe ọbaghị aghụghọ ọbazi agha aghụghọ dobe ahụ na nsogbu adịghị eme mana onye nke ọzọ ka ya chọrọ biko na ọka mma na ya kwukebe eziokwu na ya ka ji mitie ya gwa ya si ya na ya ma mana na ya gwara nke nwanne nwaanyị na-asị ya keka isi na-eme etu ọ na-eme expect ka ya kwụrụ ọtọ ọkọ wee bụ na ya na-anapụ nwanne nwaanyị ihe ruru ya biko ọ mara ebe ha ebe ọ sụrụ akwa ya ji echerekwa ọgọdị ya ọma ebe ọ nọ wee wụọ aha ya ji echerekwa ọgọdị ya so nke ahụ nke young sister ahụ ekwe dịrị ekwe and ya mere o ji pụta ozugbo opunu ọpụtụ nwanne ya nwaanyị si ya nekwa ihe onye anụnwa na-akọ ifuge so ihe a wee gbojuo dọrọ so now the two things dey involved now ọ bụ na the younger sister ọ gbagoro ho ha na nwa ka ọ chọrọ ekweghọ the young man will walk away mana the younger sister wee kwechisi because ọ dị afọ na nwanne ya nwaanyị adịgo hot and ọ chọghọ ka ọ add ya more injury onto that so ọgbọ ndị ngwara ya wụrụ otu sị ya na onye chọrọ ịnụ ka ọ ya anụ ọbụ ewesị ya na kebe eziokwu na onye chọrọ ịnụ ka ọ ya anụ mana ya na onye ya kwuo okwu dee so nọ n'aka nwanne ya nwaanyị nke ahụ ọ tọrọ ka ọ dịzikwa finally na nwanne nwaanyị si na sofa na ọdịgo na ụda anọ maka nwanne nwaanyị ka o ji si obodo oyibo natara na anyị nwa ama njọmpụ into it kedu your take on okwu a achọrọ ka ị gwa m ihe ị na-elo maka ya nke nwaanyị nke younger sister ọ ya kwere ozugbo ka onye nwanne nwaanyị chegoro for how many some years now wee si obodo oyibo almost 2 years wee si obodo oyibo wee nata ọ natazie ọ bụrụzie na-etu aka ya esi switch kwazi over to nwanne nwaanyị atọmpụzi ya kedu your take kedu ihe ị na-eche ka mma a ga-eme n'ọnọdụ a ọ ha jụrụ ya ọma ka o si ebe ọzọ chọrọ nwaanyị